more adoration aye bikono afia fukeni homa situ ya if you homa to keni homa nole angolo na nwanne gị mere homa na iburu ekwensu kedu ihe menji ekwuri ya this video you are watching now. You may say in your man oboni biko kam behind biko tupu ya ganero obole man ide ejuka that na Jesus aburo ni kwete ne biko inenekwa now. Please and please, if you know you are not a Christian and you don't believe in God and you don't like Jesus Christ, please and please don't watch this type of video. Now let me continue what I'm saying. I follow the hand one for after chacha me amara mgbe Jesus situation no no where poor. Kedi ihe neme Mbaka build one of the biggest and best roundabout I have ever done in Nigeria. One of the biggest and best roundabout emegona na enwe na Nigeria. Because now if people know outside the world know men and ndajo mother can know the value of roundabout wele ana imagine kai nwa si na ina ejuka begins to also know the value of roundabout mole when to apply caution. I could say more the value of roundabout because Mbaka just lifted something where we're making it when this roundabout when fully will be tomoto. We say Reverend Father Ejike Mbaka of Adoration Ministry Enugu, Nigeria. Congratulations. Thank you, sir. Thank you, sir. At least for once, someone have na ichukudi bebe meju aju na that roundabout uja ato ha ye banaga. Ana enwe ebube na eso ihe. Ana enwe ebube na eso ihe because na onwe ndị ya bụ ha na aga they are meant for onwe igbo ha. By the time they behold because na ijenene logo World Health Organization ijenenezia logo mgbe Moses wele agwa hangi ya n'ọzara. Then inene this Jesus Christ hangi na ihe anọ. All of them again are pointing to one thing which is the cross. I don't need to come and be proving things to you. Go and do your research careful. With the logo in the World Health Organization one. Iwete Moses, that picture of Moses mgbe Bible gwana o hangila agwo no n'osisi n'ọzara na onye ọbụla na-ele agwa anya no ede then inene cross e mana ha nchere na-eme gịnị na point to one direction which is gịnị the lion and the lamb, the holy one of Israel, the I am that I am, the beginning and the end, the first and the last, the unchangeable changer, the iron breaker one. Akwana Jesus ka na-etu afa so biko nenekene in this video because this video megino otokam and Mbaka kwuru one thing na this video na kwadi nene biko pay attention mgbe o kwuru maka ọnwụ and other related issues. Just pay very close attention ka ịghọta ihe ọ na-ekwu ka ọ dịkwa. Kemgbe anyị mere that roundabout oge the past governor gwara anyị ụzọ ebe a gburugburu ọ ga-adịrị ya na mma Chukwu gọzikwa ya. Ọ na-ajụ ihe m ga-eje sị na m chọrọ gị tie nnukwute cross ebe a. Ọ ga-anọ na control ihe niile na-agafe ụzọ ebe ahụ and ihe na-abata na ministry a. Nnukwu cross ọ ga-abụ onye kpọrọ iro tie Jizọs. Ihe a na-ekwu abụrụkwa ụdị ihe a. Ọ gbagwo ụdị nke a. Afụdị mba afọ ogologo ime cross. Ofe ekwumekwu cross. Nke a karịrị ukwu obe cross. Mba nke a karịrị mgbọrọgwụ dike cross. Ihe adoration cross. Chineke nyere m aka. A zọrọ ya bụ ekpere asụ hello. Ofu na ekpere ebe ahụ bụ ndị ga na-agafe anya gị na ya bụ crucifix ka ị nere ọgwụgwọ nsọ. Onwe ya ajọ ma o kere agbụ o nere anaghị ahụ ya ka o were onwe ya. Ka ndị na-achọ nwa ga-abịa n'ebe ahụ kpere ekpere ka ha kuru. Ebe a mere ogbenye ka ha bịa anyị bụrụ ọgaranya n'enu obe ahụ. Ụmụ ogbenye ga na-agafe ebe emema n'afa nna akụ na ụba sokwa ha.
ị na-anya hụ na agbara ya ọtọ n'ọzọ ọzọ obere akwa ekedoro ya n'ukwu ka ndị niile ihe ụwa gbara ọtọ ha na-agafe ebe ahụ ya mee n'afa nna eluigwe yiye ha uwe ị na-ezi anya the ultimate part of it bụ na o bere akwa wee nwụọ ndị niile nọ n'akwa arịrị na-agafe ebe ahụ ka Chineke hiche ha anya mmiri. Ihe anyị na-ekwu bụ na anyị kpere ekpere ebe nwoke nọ n'elu obe anwụ emume ọnwụ ka e mere ebe a ọ sị it is finished. Ka ị na-agafere ebe a eme n'afa nna ọ bụgodị na ị chọrọ ịbịa adoration inwe ike mara ụma gbaa saịdị ahụ. Iwu abụrụ na ị ga-esi ebe ukwu nkwa ịgba n'iru skuul ị na-eru na roundabout ihu ihe a na-ekwu igwute obe ọnụ ndị ọnwụ na-ama aka na be ha ma ọ nọọ gị maka ọnwụ na-esogharị mana ị chọghị ịgwa mmadụ mana ị na-enwe the experience. Last Sunday m na-ekwu na mmadụ a na-anọkọta nwụọ onye anyị fụrụ nwụrụ nwere mgbe ọ na-enwe feeling ya maybe ọ gbara mmadụ mana o nwere feeling. Ọnwụ bụ spirit. When the angel of death want to strike, it will be hovering around the person. I can understand Psalm 23 verse 4. Even though I walk through the valleys of the shadows of, you can feel the shadow. So you got for any bar, you may want to find. Obone gan on ukwu eba ibere ekpere. Bika park chinemoto ụzọ. Maka na ebe a ga-aghọkwa ebe ekpere nke ya. Asụrụ nnukwu ekpere n'isi crucifix a before crane buniwe enu. I dreamt of it, I imagined it, I desired it. And God gave me somebody who helped my desire to come into reality. Elulu mmadụ 11 mere emume ihe anyị fụrụ apanịla enu. Ya ndị na-ese, ndị nke na-akpọ, ndị nke na-akpọfu, ndị nke ma ndị welder, ndị molders, ndị fiber, ndị painters, ha karịrị. Mana ofu onye nọdebere ha bụ onye nke osoro kapịnta, osoro ndị artist, osoro ihe o ji bụ ego. Wee sị m gaba na ụjọ adịrị ya. Ọlụ ahụ wee meaning. Bụ retired Commander Nioke, and God will bless you. Chineke la ya ọmara nnukwu obe. Asịkwa gị furu obe ahụ. Ilu ebe ahụ ewụchachiri ya nara amara naba. Even ụtụtụ a mgbe m na-agbafe ebe ahụ emekwe m n'afa nna. Biko ị nyekwara moto aga ị na-enekwa ya n'obe ịgba breki ọ bụrụ ị na-ene anya n'obe ya ka ghara iji amụ mmadụ. Ebe a ga-abụ accident free zone. Ndị na-abịa agbacha isi n'eja nke ahụ ebe